Ndewonu ndị m hụrụ n'anya. Tata bụ ụbọchị Eke, mkpụrụ ụbọchị 13, ọnwa nke abụọ, n'afọ 2026. Nnọọ na Ihe TV. Aka m bụkwa Maazị Ifeanyi Chukwuogbu. Please subscribe, share, comment and like our videos. N'oge mbụ, anyị na-ebenyere anya na mkpụrụ edemede Igbo nke a na-akpọ alfabet. Anyị rụtụrụ aka na mkpụrụ edemede Igbo adịghị ka nke Bekee. Anyị kwukwara na mkpụrụ edemede Igbo dị 36, ọ bụghị 26. N'ụbọchị tata, anyị chọziri iji mkpụrụ edemede ndị a mepụta okwu. Mgbe anyị na-eneba abaechere dị anya, echefuru m ịgwa ụnụ na mkpụrụ edemede Igbo nwere nke ukwu nwee nke nta. Ọ bụrụ na ị na-anya ugbu a, ị ga-ahụ a, b, b, ch, ya bụ na enwere nke ukwu nwee nke nta, that is capital letter and small letter. Capital letter and small letter. Ugbu a, anyị chọziri iji mkpụrụ edemede ndị a wee mee okwu. We want to create a word out of these letters, out of these alphabets. Anyị chọrọ iji mkpụrụ edemede ndị a mee okwu. Anya, that is I. B, bịa, that is come. Chọọ, to seek. De, to write. Eze, that is king. Fụọ, that is to blow. Gụọ, that means to read. Gbaa, to kick. Ghara, that is leave or leave it. Gwam, that is tell me. Hazie, that is arrange. Ihe, maọbụ ife, that is light. Ịgba, that is drum. Now pay attention. I na abụghị otu ihe. I na abụghị otu ihe. Ọ bụrụ na ị na-anya nke ọma, ị ga-ahụ na nwere ntụpọ n'okpuru. Jụọ, that is ask. Kụọ, that is clap or hit. Kpakpando, that means star. Kwụsị, stop. Lee anya, that is look. Mma, beauty, or knife, depending on how you pronounce it. If you say mma, that is beauty. If you say mma, that is knife. Nna, that is father. Ngo, that is to drink. Nwa, that means a child. That is nyem, to give or give me. Otu, that is one. Ọkpa, a type of Igbo food. Pia,
that is to flog. Ro, that means to walk. Se, swo, pound or wash. She, shie, cook. Tie, that is to beat. Ule, that is exam or test. Oda, that is sound. Vopota, that is uproot. Wunye, that is to pour. Yabas, that is onions. Zota, that is buy. Obi bụ m sọ aṅụrị na nkwado unu na-akwado anyị na chanel a. Ndị Igbo kwuru okwu si na Chifolafọ efotego nkwọ. Ebe a ka anyị ga-apịachi agba nke abụọ na nkụzi gbasara mkpụrụ edemede Igbo. Eji m n'aka na ị na-esonye. Udo dịrị gị. Aha m ka bụkwa Maazị Ifeanyị Chukwuogbu. Please don't forget to subscribe, share, like and comment.